aha m bụ maazị eziokwu bụ ndụ ana m asị Igbo ọ ga-abalị unu ọ ga-adịrị onye Igbo ọbụla mma na-asị ha ọ ga-adịrị anyị ncha mma. Hello? Good afternoon. Udo? I did my house though. Huh? How many bars got you? It's a bad draw. Oh. Igbo afọ mbụ maazị eziokwu bụ ndụ naanị eziokwu ka eji mara m. Have you taken out your time to listen to ihe the light of Africa? Ị mara naanị ife dị na-epi online bụ ihe bụ eziokwu ịgbata ọkwa na eziokwu ihe the light of Africa. Have you taken out your time to listen to VDM, the very black dark man? I have listened to the words of VDM for some time now, and I can tell you that guy is I don't know whether he's doing a magic thing. He's more than a human. Listen to him very often. Now listen to this. When I hear what that, you will get close. Oh, maazị eziokwu bụ ndụ onye ọ ga-adịrị mma.